akụ fecha ọ dara awọ ihe ọ sọrọ gị maa na mma ị kwesịrị ịma ka esi esi nri mgbe ahụ mma ga-ezu oke bịakwa tụkwasịkwara ya agwa ọma ihe a na-ekwu ka a na-eme ịma na achọ nwa ahụ ekwesịghị ịkọ na akpa dibịa ajọ ite ma ọ bụ ama na-esi nri nwere ike ịchụla nwaanyị na be di ya ganye ma ị lụtara onye hụrụ gị n'anya ma ọ bụ ọkpụkpụ gị ntị adịkwa nke iru ka ọ na-abụ nne ya na-esi nri ọ naghị agba usekwu nso ka ọ mụrụ ka esi esi nri naanị ihe ọ na-ahụ nne ya na-eme na osi nwanne bụ o tinyechaa ma gị ma ọ bụ nnu ọkọ aka n'elu ya ọ jụghị nne ya ihe o ji eme otu ahụ ụbọchị ọbụla ọ bara usekwu ga sie nri ezinụlọ ya niile ga-aṅụ garị ehie ahụ maka na ajọ ite ya kpọ nwa o jiri maka ya kwụsị ịba n'usekwu ọ chọkwana ịmụ ka esi esi nri o chee na ọ bụ mmadụ ka ọ na-eme ọ maghị na ụkpana na-ere n'ọkụ so na ọ bụ mmanụ ka ọ na-aha o wee buru aka alụọ di wee banye n'usekwu tee ọbara nkịta anya mmiri ma nnu eloghị n'ofe ya ose afụọ ya oge ụfọdụ o chefu itinye nnu ma ọ ma gị oge ahụ ka di ya ji wee mara na nwunye ya ama nne esi o werekwa ịhụnanya nwere n'ebe ọ nọ nagide ya otu ụbọchị ka ndị be nke nwoke bịara na be ya ma nne ya ma nna ya soro bịa tinyere ụmụnne ya asa odogwu abaa n'usekwu ka ọ ga sie eta nne ya kwụrụ aka wee si nke iru abanye n'usekwu sichaa ocheta ma itinye nnu o wee rịtụ nri ọnụ nri atụghị ụtọ ọ na-eche ka ihe ọfọrọ ka ihe ọfọrọ obi ya echeta na o tinye ya nnu o wee cheta na nne ya na-adị akụ aka na o tinyecha ihe o chee n'aka ahụ a na-akọ ụbụ ụtọ nri ọ malite kwụwa aka n'elu ite nri ekwechiri na ọ gaghị atọ ụtọ onye nọ n'isi nri ga-eche na nri ahụ tọrọ ụtọ ị gaghị ama na ihe dị n'ime ite abụọ anụ ka ebuputere nri ekpecha ekpere chi iri nri nwoke hụrụ nwunye ya n'anya wee cheta ihe ọlụlụ na o nwere ike imebọ ya ọ sị ndị ọbịa bịara na be ha chere ka ya metụ nri ọnụ dịka onye a bịara na be ya ha shi akpọ ya nwoke ji nwaanyị nwoke aratụ nri ọnụ wee hụ na nwunye ya tinye ya nnu ọkpa ya nwunye ya anya nwunye ya ahụ na-efe enye kudo ihu n'ala nwoke asị ndị ọbịa ya na dọkịta ya asị nye timere nnu nri ọ na-eri na ọ bụrụ na nnu dị n'ihe atụọrọ ha ịchọ nnu ka e wetara gị na ọ bụ ya mere na nwunye ya tinye ya nnu ọgwa nwunye ya ga-aweta nnu na onye nnu na-atọ ha na nke ya were eze nnu tinye ọ na-ada udo onye rịtụ ọ na nnu nwoke hụrụ nwunye ya n'anya esi otu akpuchi ọtọ nwunye ya o mesịa pụọ yọọ Chineke mgbaghara maka asị ọtọ ngwa nne ọ bụrụ na di ya abụ onye ghọtara nwunye ya ịma na mpịtị kaara iti gee m ntị agwara m gị agwa na akara m agwa gị agwa abụkwa ofu ihe anaghị amụkwa aka ekpere na nka ịmachagodi mma niile mara mụtakwa ka esi esi nri tụkwasara anya agwa ka o wee zuo oke anaghị ejikwa afọ ekutere nwoke egwu a nakwa eri mma eri agwa bụkwa nwa nwaanyị ọ bụkwa ịrapụta ire ma ọ bụ ịgbaketa asụ wee na-ese foto ka ejikwa ama mma ukwu na ara abụkwa mma nke daesta ma ya bụ gaptit na ogologo ji bụrụ mma nya ka tani ji esi na ọ bụkwa ịsa esi anya ike ka eji ahụ ụzọ ntị adịkwa mba na ntị kwesịrị ịdị maka na ntị ga-anụ ihe abụkwa ndị ha ka okpu ata ya gazie